Dialog, ịkpa nkata n'asụsụ Igbo. Dialog, ịkpa nkata n'asụsụ Igbo. Kedu ka ị mere gị onye ọma njem ọnụ? N'ụbọchị taa, ka anyị kparịta ụka n'asụsụ Igbo. Dialog ka a na-akpọ ịkpa nkata n'asụsụ Igbo. Eji m n'aka na ị na-esonyere m. Biko, follow this page, like, share and comment. Let's learn Igbo language together. Remember, Igbo language is our culture, Igbo language is our heritage. Asụsụ anyị bụ njirimara anyị, asụsụ anyị bụ omenala anyị. Ngwa ka anyị kparịta ụka n'asụsụ Igbo. Dialog. Ekwuo ya n'oyibo, nkọwara gị ya n'asụsụ Igbo. Ngwa ka anyị bido. My mother is cooking. Nne m na-esi nri. What is she cooking? Kedu ihe ọ na-esi? What is she cooking? Kedu ihe ọ na-esi? Eji m n'aka na ị na-aghọta ya. Ngwa na-ege ntị ọfụma. She is cooking soup. Nne m na-esi ofe. She is cooking soup. Nne m na-esi ofe. What kind of soup? Kedu ụdị ofe ọ na-esi? What kind of soup? Kedu ụdị ofe ọ na-esi? She is cooking melon soup. Nne m na-esi ofe egusi. Ama m na ị na-enyo ka ị mara onye na-asụ asụsụ pịrịpịrị a, ya bụ Bekee, mana achọla iru a na-ege onu ahụ ntị, maka na nne m na-esi ofe egusi n'ụbọchị taa. What are some ingredients she will put in that soup? Kedu ngwa nri o ji esi ofe ndị a? What are some ingredients she will put in that soup? Anyị chọrọ ịma ngwa nri o ji esi ofe egusi n'ụbọchị taa. She will put meat. Ọ ga-etinye anụ n'ofe egusi a. Fish. Ọ ga-etinyekwa azụ. Palm oil. Ọ ga-etinye mmanụ n'ofe a. Melon. Ọ ga-etinye egusi n'ofe a. Salt. Ọ ga-etinyekwa nnu. Nnu bụ ihe na-eme ka nri tọọ ụtọ, maka na isichaa nri ọ bụrụ na itinyere nnu, ọ ma ntọ ụtọ. So ọ ga-etinye nnu. Crayfish. Ọ ga-etinyekwa ịsha. Ịsha bụ crayfish. Ọ ga-etinye ịsha. Ịsha na-eme ka nri tọọ ụtọ. Vegetable and water. Akwụkwọ nri ka eji esi ofe egusi. A ji akwụkwọ nri dị iche iche. O nwere ndị ji ụzịza, o nwere ndị ji akwụkwọ ụgụ nke oyibo na-akpọ pumpkin leaves esi egusi. Ejikwa mmiri esi ofe, maka na ịma nye ya eye, a na-etinye mmiri n'ofe a ka ọ wee nwee ike rọkọọ, tọọ ụtọ. I'm hungry. Agụụ na-agụ m, maka na otego nne m ji sibe ofe a. Agụụ na-agụ m, ana m echezi nne a ka ọ yee ka anyị rie ya. Do you know when the soup will be ready? Amarọ m mgbe nri a maọbụ ofe a nne m na-esi ga-eye ka m wee nwee ike rie nri, maka gịnị? Agụụ na-agụ m. So, eji m n'aka na ịghọtara mkparịta ụka anyị kparịta n'oyibo na n'Igbo. That is dialogue. Anyị kwuo ya n'oyibo, anyị kọwaa ya n'asụsụ Igbo. Gị onye ọma njem ọnụ, ama m na ị na-esonye. Biko metụrụ m aka na share button. Tụsaa ozi a ka onye na-amụ asụsụ Igbo mụta ka esi asụ asụsụ Igbo. Ọnyanwa bụ ihe anyị ji bịa, maka na Igbo na-asị onye ayara nwanne ya. Ka anyị kwụsị ịsụ oke oyibo anyị na-asụ, ka anyị na-asụ asụsụ Igbo, maka na asụsụ anyị bụ njirimara anyị. Biko, share this message, like, comment, follow this page. Remember to follow. Okay? I like you, I love you. Bye. Ka emesịa. Ezigbo nwafọ Igbo na-asụkwa asụsụ Igbo. Echefukwana ịsụ asụsụ anyị. Ịnụgo?
ka ọ dị